ụmụ Igbo biko ebe a wee ebe nwanne anyị nwoke niri nwa ya atụ ọsị na ọ niri isi na nwa na inigo ya na ndụ enighọ m nwa ya na ndụ na Nanka m gbadoro ụkwụ na Nanka ka m gbadoro ụkwụ atụ gị na ndị one nọ mgbe e niri nwa mụ na ụmụnne m ụmụnna m nọ ebe a mana nwunye gị na ụmụ gị fụrụ ozu nwa onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na nwoke ahụ bụ onye nke a sị na ọ tụwara nwa ya nwaanyị ime ma mechaa lie nwa mụrụ ọhụrụ na ndụ apụtala wekwuru ọnụ ya. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Maazị Ifeanyi Okeke Eze Nwankwọ bụ onye obodo Agbịrịgba Nanka nke nọ n'ime okpuru ọchịchị Orumba North nke steeti Anambra ekwurula ọnụ ya n'ihe gbasara ebubo nke nwunye ya boro ya site n'otu ihe onyonyo nke na-efegharị n'iru akwụkwọ efere mba ụwa izu ole na ole gara aga, bụ nke kwuru sị na ya bụ nwoke tụwara nwa ya nwaanyị ime ma mechaa lie nwa mụrụ ọhụrụ na ndụ na ngurube ya. Anyị hụrụ nke a site n'ụfọdụ ihe onyonyo nke nwanne anyị nwaanyị bụ onye nke ama dịka Ada Nanka zipụtara ebe ọ gara n'ụlọ ya bụ nwoke wee gbaa ya ajụjụ ọnụ ma gakwa n'iru gbaa ọtụtụ ndị ọzọ bụ ndị ezinụlọ ya bụ nwoke ndị nọ mgbe ya bụ ihe mere ajụjụ ọnụ, bụ ndị jiri ọnụ ha wee kọwaa ka ya bụ ihe si wee mee. Dị ka ya bụ nwoke siri kwuo, ọ sị na ya atụbaghị nwa ya nwaanyị ime ma ya elikwanụ nwa na ndụ n'ihi na dịka onye ọdịnala Igbo ya bụ na ya agaghị anwa anwa nọkọta were aka ya wee metere onwe ya ihe ọbụla bụ nsọ ala. O kwuru sị na ya bụ okwu nke nwunye ya pụtara wee kwuo n'efere mba ụwa bụ naanị ebubo ụgha nke ha chọrọ iji wee gbu ya egbu, ma gakwa n'iru wee kọwaa ka ya bụ nwaanyị na ụmụ ya si wee na-emekpa ya ahụ ma na-akụkwanụ ya ihe mgbe ọbụla sọrọ ha. Na ya bụ ihe onyonyo, ya bụ nwata bụ onye nke mụrụ nwa na-ese okwu jikwara n'ọnụ ya wee kwuo aha onye tụbara ya bụ ime ma kwukwanụ obodo ya bụ nwa amadi si. A sịla na Solex sị kama lere onyonyo ya ma dịka anyị na-etinye anya na ya bụ ihe onyonyo maka ndị na-ahụbeghị ihe onyonyo nke mbụ ebe nwaanyị ahụ nọrọ wee bodi ya bụ ebubo, ka anyị bụrụ ụzọ tinye aka n'anya na ihe onyonyo nke mbụ ahụ ka onye ọbụla wee nwee ike na-aghọta ebe ya bụ okwu siri wee bido. Ka m bịakwanụ. Madam, ka afọ anyị? Ka onye ebe iwu? Abụ onye ọka Agbịrịgba Nanka. Ị na-anụ di? Ka afọ dị gị? Ifeanyi Eze Nwankwọ. Ka onye mee gị ihe adị gị n'aka? Ọ dị m mere m. Ọ na ọchị ibubu gị ka o mee gị eme etu o si mee gị? Ọ nwere obere nwa ndụ 16 years. So ọ na-awụ ọtụrụ ime oteghị ime. Ka onye na-eti ya ime? Ya na nna ya dị nwaanyị na nwa ya nwoke. Nwa gị nwoke bụ onye? Dumebi. Ka afọ dị gị? Ifeanyi. Ifeanyi gịnị? Eze Nwankwọ. Onye ebe? Onye Nanka, onye ọka Agbịrịgba Nanka. Ya mee gị ihe a, ka o ji eme gị ihe a n'aka? Ihe o ji eme ihe a n'aka bụ na ọ bịa ọnwa atụrụkwa ime ọzọ. So nsi nwa na-asị na ọ dị ime, ha na-ezo esi na ọ dịghị ime. So ya ka emegidere nsị achọkwa m ka achọọ nwa ahụ achọ. So mgbe ọ na m ji bata, o were nwa ahụ zoo ya na chemba ya. O zoo ya na chemba ya, m pụọ dị. Ka nye wụ chemba? Ebe ọ na-anọ, ebe chemba ebe ọ na-anọ eme ihe alụsị ya. Ebe ọ na-eme ihe alụsị ọ na-efe. So m bata otu dị nwa were ezo ya n'ime ebe ahụ si na ọ dịghị ime, ọ na-esere m na okwu sị na ọ dị ime. Si emechaa oluzie ụnyaa m batara, ọ bụrụ na blọọdụ dochara na be m na ọnụ ụzọ ebe ahụ, mkpọzie dị nwa sị ya bịa ka ọ dị blọọdụ duzie ya, ọ sị na ọ nọ na period, nọ na menses ka ọ nọ. So m sị na ihe a akarịgo menses na blọọdụ ya sokere na ha ọhụụ menses ka ọ na o nwere, ọ sị mba na ya adịghị ime, na-agụ na ọ dịghị ime. So m kpọọ ya sị akpọnye afọ ya enu. So m metụcha ya aka n'afọ sị ya na afọ ga-abụ ọ bụ ụta ka afọ nwa agbọghọ na-adị na afọ ọgụgụ dị ka onye mụrụ nwa, which means na imega abortion na afọ a na-agbagosi nsị imega abortion. So sị na ya adịghị ime na ọgọ na ọ dịghị ime chacha. So ya ka mụ na abụọ na-ekwuzi m nwa research wazebazie ọ na nna ya amụgoghị nwa n'abalị, ọ bụ na n'abalị ka nna ya mụrụ ya nwa. N'abalị ahụ anọghị ya duto na mụ na nwa m nke obere na ụlọ ọgwụ. So mụ agbatalụzie ka m were ihe wee mitizie nke ahụ. So ya nwa mgbe m fụziri nwa ahụ, ọ bụrụ na ha abịago mụọ dị nwa ka ọtụ ahụ ha jiri aka ha mụchaa ya were nwa ahụ jee dobe na akụkụ fom ebe ahụ, were ọgọdọ kpuchie ya ebe ahụ. So mụ abụghịterezie ihe na ahụ fụzie nwa ka nwa na-asụ ebe ahụ.
so mụ nwa wentezi dị nwa wee na-asị ya ịsịkwa na ịdịghị ime ka ezi nke bụ nke a akọzie mere nna isi mụ ya nwa mụkwe ma presenta mụọ ya everything wee kuruzie nwa ahụ dobezie ya ebe ahụ so mbachazie mba gote akwa hicha nwa ahụ maka oyi na-atụ nwa ahụ ọfụma nwunye ekpuchighị ya ahụ so kpuchichazie pụzie mezitazie n'ụtụtụ na ya jekwa ebe mụ na nwa m nke ọzọ nke ahụ adịghị nọ okwe n'ụtụtụ asị ka m bata mara ka ha si nọrọ bifo na-abata ụlie na ọ jere kpọọ ndị mmadụ egbuwe ini so mgbe a na-egbuzi ini ahụ sị ọnụ chọzie ka unu nye nwa wụtịatụ m nwa ya nọ wụtịatụ ụmụnne ya nọ anyị babazie mba dị ma wejeze gbutezie mma gbuo m nwa m nke bịakwuru ka ọzọ m ogbukwo nwa m ma merụcha ụmụ m ahụ so na o ji egbu m sinsi ka ọ na-ekwubu na o ji egbu m so ogbugbu ahụ ọ na-ekwu sinsi ahụ ọkwa ya ka ọ chọrọ ka o gbuo nta ibi na ogbugbo mgbe o ji gbuo ndị kilas ka ha gbuo n'ụzọ Chineke mee ebele ndị mmadụ pụta zọọ m olukwu ebe 2 weeks ago diọkpara ya a na-akpọkwa dumebi bakasịa ụzọ m bukọ ma lapan niile bukọ ma chins m niile ma gas everything jeele pụtakwasị ya na ihe nwatakịrị nwa gị mere m so o ji egbu nchụgharịba m ndị mmadụ bịa babara ya mba so na okwe ihe ọjọọ m gwara ya okwelu jewala biko mụ ọwada na nka anọ m na ngwuru nwata nwoke ekwuru okwu ya since almost 2 weeks na-aga na social media nwunye ya sị na ọ na-awụ ọtụba nwa ya ime onye ya na ndụ n'ọya ka m ji wee sị ka unu nụkwa n'ọnụ ya nwa nwoke because ọ dịghị ebe okwu n'ọnụ ofu onye ebe nnọkịta wụ na be Ifeanyị Okeke Eze Nwankwọ nwoke ebolo ebubo nwoke kwuru okwu na-aga na social media na bịa ngwuru bịa ka nọ na wee sị ka okwukwa ka ụwa nụrụ because ọ dịghị ebe okwu n'ọnụ ofu onye okwuo ụnụ anụrụ nna m aha gawo gịnị afa m bụ Ifeanyị Okeke Eze Nwankwọ onye ebe onye ọka agbịrịgba na nka oke nwunye gawo onye ebe onye Ụmụagụ Ezinifite m nwa na-anụ ya oke biko enwere ihe na-agagharị n'ụwa niile wee sị ka m bịa ka m nụkwa n'ọnụ gị because na nwaanyị ekwugo gị nwa ya ekwukwa ka anyị nụrụ biko ihe a na-ekwu na ị na-atụwa nwa gị ime ọmụọ nwa wee nye nwa na ndụ achọrọ ka ịgwa ụwa ịgba afa gị gbaa afa nwunye gị gbakwa afa nwa asị na ịtụbara ime nye nwa ya na ndụ ka anyị malụ ka ọla anyị biko ọha na eze ụmụ Igbo ụmụ Nanka Ududo mba ụwa niile ekene m unu ọmụnwa bụ Ifeanyị Okeke Eze Nwankwọ onye ebola ebubo a ihe na-agwa unu nke izi na ihe a wee ebubo zuru oke and ebolo m ya na ụdị ka e wee gbufuo m ya ma ebubo na m na-atụba nwa m ime abụ m onye ọgọ mmụọ ọdịnala Igbo agaghị m eme ihe anaghị ejijide ma agbasara m ụkwụ na ana wee na-ekwu ya ka njụọ nwunye gị anyị sị na ọ na-ebo gị ebo ka o gbufuo oge ka ihe mere ụlọ dịkwa n'udo kọwara anyị ka anyị malụ mụ na ya adịghọ n'udo and ihe mụ na ya ejighị dị n'udo bụ na ọ na-agba n'ezi gị na ya ebighọ mụ na ya ebighọ dị ihe lụrụ ahụ 5 kịta ka ọ hapụrụ m na-agba n'ụzọ adị na ihe ọ na-eme o nwego mgbe m jidere ebe nwoke n'obodo vileji a na-akpọ na be anyị njide ya mgbe m jideziri ya ekwuchara nke ahụ ndị be Eze Nwankwọ kwuru ya ekwusi ya ọ gaa ngwa biko ka ọla anyị ka o si mee ọ gị nwatawara nwa gị ime ọ gị nwa ndị nwa na ndụ achọrọ m ka ị gwa ụwa ka o si mee biko o buwe na nkenke biko ụwa niile atụbaghị m nwa m ime nke o ji abụkwanụ nwa m nwoke adịghị bụ nwa m na ndụ kama na ihe mere bụ na nwa dị ime mana mụ nwa amaghị bụ chi emerie nwa m ọdụdụ nwa m na nwaanyị mụ nwa amaghị na ọ dị ime a jụkwara ya ọsị m na ọ dịghị ime mgbe m jụrụ ya jụkwa ya ọsị ọ dịghị ime njụsi ya ike ọsị m na ọ dịghị ime chi emerie ahụ ọ nọkwanụ ajụkwuo ya na ọ ya ekwu onye tụbara ime n'ọya ka m jụgidere ya okwu ka ọgọgide gọcha ihe m fụrụ bụ na ofu mbọsị ka m nọ m nwee wepụgo uche na nwa m agwagwo m eziokwu ofu mbọsị ka m nọzi n'ime ọnwa Septemba gara aga Chiemerie wee na-eti mkpu ịnụ ụlachi ofufo na
233 wee kpọọ m dadi mgbapụta m gbapụtara ọ bụrụ na nwa etinye n'isi na ọmụgwọ nwa ntinyezie aka nwa ahụ amaghị m ihe m ga-emezi maka amaghị m anya ihe a ntinye aka kulu nwa wee kulu ya na ya wee kulu ya na ya kuba n'ụlọ wee hapụ ha nwa obere oge ọ mụọ ife na-eso nwa m wee bilie wee jere n'agbata obi na ụmụnne m wee kpọba ha o nwere ofu nwaanyị dị odu m kpọbara uche m gbajere na ya na ikekwe na ọ ya amụ ihe dị otu ahụ m kpọrọ nruo o wee gwa m sị m na ya amaghị anya ya m jebe na nke nọọsụ bukwe nso m wee ruo na nke nọọsụ bụ nso nọọsụ wee sị m na ya na-abịa m wee nataba be m nọọsụ ahụ bịakwara be m wee bịa wee fụ nwa ahụ. Okay, chalụ. So nọọsụ bịara ọ bụrụ na ị buru nwa na ihe na ndụ. Nọọsụ bịara wee fụ nwa ndụ mgbe nọọsụ bịara wee fụcha nwa ahụ wee were ihe ha ji asọ ọkụ n'imi wee sọ ọkụcha ya wee sị na mana mgbe anyị batara nzuzu ụmụazị nwatakịrị mụrụ nwa ejego were aka ya kọtụọ placenta nwanụ. Nọọsụ wee tie mkpu wee sị na ikuku abago nwa ahụ n'ime na ikuku abago ya n'ahụ andị na onene ya ahụ sị na shuga adịghọzi ya n'ahụ n'ime na shuga adịghị ya n'ahụ na ya ga-eje weta ọgwụ o wee je weta ọgwụ wee gbaa nwa ahụ gbachaa ya wee kechie okechukwu dachịpụra ihe ma ahụ otu esi ekesi ya doe wee nabazie mụnwa na onwe m na-agbagharịbazie wee chọba keke sị ka m buru eje ụlọ ọgwụ. Keke ahụ m chọbaziri wee gbagharịba wee bịazie mgbe m ji fụta ọ bụrụzie na Chiemerie na-ebe akwa nsị ya ka ihe na-emezi elu o wee sị m na mụ metụgodu nwa aka na ya nwaghọzi ka o si nọrọ ka o metụ nwa mmetụ mkpughezie nwa na-akwa eji kechidata otu esi ekechi ya nwa ọfụ mmetụ nwa ka ọ bụ na nwa ngwo. Mana oge ọ mụrụ ya nwa ahụ dị ndụ ka ọ nwụrụ anwụ? Mgbe ọ mụrụ ya nwa bere akwa ọfụma dị ndụ. Oge pụtazi ọwụ na nwa anwụgo. Mgbe a na-agbaghazi ka ekuri ha ji ụlọ ọgwụ ọ bụ na nwa anwụgo. Ọsọ gị nwa na-eme mgbagharị a ka ọ nwere ndị ọzọ? O nwekwa onye ọzọ ọ bụghị sọ m na-agbagharị ya maka na ndụba anyị nọcha o nwekwara nwaanyị nke ịbụọ m ọ nọkwa ya wee fụ ihe na-emenụ wee mechaa ya udo anyị wee na-eme ya ọ ka ekuzi eje ụlọ ọgwụ nwa na-ebe akwa wụ na nwa anwụgo. Mụ nwa gbagharịba wee chọba ndụba anyị wee sị ha na nwa mụrụ nwa ọ nwụọ kedu ka a ga-esi bie ofu okenye nọba anyị wee tụọrọ m alụ sị m na onweghị ihe ọzọ a ga-eme ya nọ ka eje mụ kpọkọnata ụmụnna anyị ndị ụmụnna ka etinye ya n'ala. Mana nwunye gị ọnọ mgbe nwa nwụrụ ọ nọ n'ụlọ? Ọ nọghọ n'ụlọ. Agwara ngo na since 5 years ifelu ka afọ 5 na nwaanyị ewu n'ezinụlọ ka ọ na-ejegharị. Ọ dị alahụ n'ụlọ? Ọ dị alahụ n'ụlọ. N'ime ya wee kpabazie ndụba anyị wee mee okenye atụcha ala wee kpọkọnata ụmụazị. Kezi ihe butere na ọ sị na ị na-enyi nwa igbujie ya aka ka o si mee ka ọ dị nkenke? Na ihe butere nke ahụ bụ na nwa ka edebere ebe a wee kwado ini nwa nya nwaanyị. Nwunye gị o jekwutere nwa na ndụ ka ọ n'ọnwụ? O jekwutere nwa na ndụ yikwasị ya akwa oke ọ fụrụ na nwa ya mụrụ nwa ọ fụrụ were akwa yinye ya wee pụkwa. So ọ bụghị na iburu nwa na ndụ n'ihe ọmụnwa m na ndụ agbado m ụkwụ na Nanka wee na-ekwu okwu. Mgbe ahụ ọ fụziri o wee je kpọọ Blessing nwa ya. Blessing bịara o vidoro nwa ahụ. Onye bụ Blessing? Ada m nwaanyị. Blessing ọ bịara mgbe nwa dị ndụ? Na ọ bịakwutere nwa na ndụ wee vidio ya o wee chiga. Mgbe ọzọ akpọzikwere ya akpọrọ m ya ihe ruru 20 miss call opik ihe mbụ nwunye m Ekwutọs. Mgbe ọzọ ọ bịaziri ka ụmụnne m nọ ebe a mmadụ dị ka ụmụnne m nọ ebe a mụ na ha nọ ha ọbịata ma Ekwutọs ma Blessing ma Ifechukwu ụmụ m ha bata chịrị aṅa bata
anya ha chibata na-enezi ha n'anya biko wekwala iwe ọ na ịkpọrọ ha na foonu ị gwara ha na nwa mụrụ anwụ ha wee chịrị ha ka ọ na ha pụtara ka o si mee akpọrọ gị ya na foonu 20 minutes call otikiri ya nke ụmụnne m na-ebe ofu onye kpọrọ ya otikikwe ya onye nke ọzọ kpọkwa ya otikiri ya ife ọzọ afụziri bụ na ọha chi anya wee bịazie anya ise ka ekwubezi okwu etu esi ya etinye nwa n'ala na ụmụnna egbuchago ini biko ewekwana iwe ọsọ gị nwa nọ mgbe ebidobere ozu nwa ka o nwere ndị gị na ha nọ o nwere ndị m na ha nọ mụ na ụmụnna m nọ mgbe ahụ ka ọ bataziere wee vidokwa nwa ahụ n'ozu ada nwaanyị vidio ya n'ozu ọ fụrụ ada nwaanyị fụrụ nwa n'ozu ọ bụrụ na ị were nwa dị ndụ nye na ada nwaanyị vidoro ozu nwa Ifechukwu vidoro ozu nwa ụmụnna fụrụ ozu ụmụnna m nọ ebe a fụrụ ozu nwa bịa gosigodo anyị ebe ozu nwa ebe niri nwa kedu ebe niri nwa n'ebe niri ya ebe a ka e ziri ya mgbe olie ka mkpụrụ obi na zuru ike na ndokwa na ebe niri nwa nwa biko ebe a wee ebe nwanne anyị nwoke niri nwa ya atụ ọ sị na o niri isi na nwa na inigo ya na ndụ enighọ m nwa na ndụ na aka m gbadoro ụkwụ na Nanka ka m gbadoro ụkwụ atụ gị na ndị one nọ mgbe e niri nwa mụ na ụmụnna m nọ ebe a mana nwunye gị na ụmụ gị fụrụ ozu nwa nwunye Blessing ha fụchara ya Blessing vidio ya Ifechukwu vidio ya wee nie ya nwa atụ gị na ụmụnna gị niri ozu ya adịọ mụ na ụmụnna m niri ya ngwa bịakwa ka anyị ọwa kwụ na afụ ya na eni ha nwa na ndụ na ụmụnne ya nọ ụmụ ya nọrọkwa vidio ewe nie ngwa na-ekwu oge ha werezie ụtarị mee gịnị mgbe a nyichara nwa ka ha weziere ụtarị Blessing bịakwute m ọgụ n'ihi gịnị ihe ọ na-ekwu na m tụbara nwa m ime ihe ọ na-ekwu na m gburu nniri nwa m na ndụ o wee were ụtarị chịta aja wee wụọ m aja n'ihu ada m nwaanyị gwụrụ m aja n'ihu nne ụmụnne m mbịazie ka njide ya kedu ihe m mere o ji wụọ m aja ọba m ọgụ ọbazie m ọgụ Ekwutọsụ bụ nwunye m bakwuo m ọgụ Ifechukwu bakwuo m ọgụ ha bute osisi ya gwa ha na-abaghị maka gị na nwunye gị adịghị na maka ụnụ na-anụbụ ọgụ ahụ biko mba ụwa ọgụ enwego mgbe ha tiri m ihe n'oko kpụtọọ m n'oko n'ezi oko ụzọ esi eje Christ Holy Church oko ka ha tiri m ihe ha na-akụbu m ihe mụ na nne ha kwugharị ọnụ ebe a Blessing esibe di ya gbara ọsọ kpọrọ Ifechukwu ha bịa ebe a n'ụsọ m ọgụ tie m ihe ya ka o ruziere nke bọsị ahụ ha wee bazie m nya m ọgụ Chukwu mere ihe na ụmụnna m na ya akpọkwara m diọkpara m si ya bịa na Chiemerie mụrụ nwa ọnwụọ o wee bere akwa bịa fụzie na ụmụnne ya na-eti m ihe ọ sị ya ya ma ọ bụrụ na ya anọghị ya unu etigbuo nwoke a o wee tinye aka ka o gbuo ọgụ ha be ya ọgụ ha wee nụwazie ọgụ a evute osisi asocha na osisi evutere akụrụ mgbe ahụ etinyebeghị ya n'ọkụ osisi aso na osisi evutere ahụ akụ m 2 by 2 ha etuhugị a na-egbete okwute ebe a na-agba m na-adọji onwe m emegide ihe a niile wee mụnwa were onwe m evutere bọtụlụ na mmanya m debere ndị ya awa enyicha ozu Blessing wee vute bọtụlụ wee kụọ m nze o wee kụọ ofu nwanne m nwoke n'ahụ mgbe ọ kụziere m bọtụlụ ahụ fụzie na ihe a na-emezi nwoke that means na ozu a na ịgbara ndị ụmụnna ka abịa nye ozu mmadụ nwụrụ anwụ ha nọ ya mgbe ọgụ na-eme ha nọ ya ihe m fụzie na ihe a na-agbazi mbụ ya weta ya echikugbu m 2 by 2 Ekwutọsụ vuteziri mgbe m fụzie ihe karịa m na nwoke ka mbụ mgbe baba be m wee weta mma wee rie na-azụ onwe m na-emezi ya otu a ka onye ọbụla ka ha chaa adị ha na-eso onye nke a esi n'azụ na-agba mgbe otu o si ya akụ m ihe ahụ izu ụmụnna m na ọ bụghị ya na ndị akụgbugbo m dade m wee fegide ihe a fegide ka m fechapụrụ ihe ahụ ka mma ji gbuo ya n'azụ aka onye nke a weta bọtụlụ kụọ m ọda n'ahụ n'ukwu uvu nwanne m nwoke nzechara onwe m wee wetakwa okwute ọya ama m wee wetazie osisi a na-esoghị ya n'ọkụ kịta dade esoghị ya n'ọkụ ebe a ka ọ tọgbọ o wee weta ihe ọya akụ m werekwa mma ahụ na-efekwa ya ka m nweta onwe m o wee gbuo ya n'aka ebe a bụ ada m nwaanyị ọkwa na otu ihe a si mee ha gbapụzie mgbe ha gbapụrụ
anyị chee nọ ka ha jee gwa ndụba anyị ife anyị fụziri bụ n'oge mgbede ya ọ bụrụzie nwanfu nwanne anyị nwoke wee fụta nwanne ya na mere m ebele wee nwee chansị m nwere wee kpọọ ofu nwanne anyị nwoke mkpọrọ o wee sị m oke na nsogbu adịghị ha akwụsịkwa m sị m akpọchine na asụ m emechine kọl nara m foonu m jee debe nsị ya foonu m efukwara ọsị m na onye ha efu ha nara m foonu debe mgbe m ji marazie eli na ọ eziokwu ka ọ bụ n'ihe a ha kwuru bụ mgbe di akpọfụtara m na steshọn ha bịara ya na-ekwu okwu ife chukwu na blessing na mama ha si na a hapụrụ m na-eme kọl na a kwuru sị m eme na kọl ndị polisi hapụ m mee kọl onye polisi nke nwaanyị sị ya na m emeghị kọl ọbụla na onweghị kọl m mere n'ime ya otu a ka esi ekwucha okwu wee sị na a ya ebu m na ihe a plan oru ka eburu m jee CPS Ọka ka eji ebe ahụ from there ebufu m kọtụ ka a kpagbuo m. ụmụ ụwa ọ na-anụgonu ọ gaghị si na onye ebelebo si na ọ dịghị atụba nwa ya ime atụ na n'ihi ọnwa n'ozu o gosikwara ụnụ ebe e niri nwa si n'ozu nwa na o nwekwara ụmụnna ya nọ mgbe e niri ozu ana m ekwu okwu a na-ekwusi ike wee sị dat na adịghị ọnụ okwu nọ n'ofu onye bikọs mgbe nwata nwaanyị a pụtara n'ụwa na-ekwu blọgas anyị na-ebusa ọ na-afịọ tata anọ m na mbalabe Ifeanyị Okeke Ọgbụdị Eze Nwankwọ ka unu soro kwa onye a ka ekwuru okwu ya ka unu soro nụ mana ọ gwụchabeghị tata achọrọ m ịkpata nwa Ifeanyị nke nwa ya nwụrụ anwụ ka o kwukwa ka unu nụrụ ngwanụ ọ gaghị thank you nne ngwa bịa ewe n'iwe ụmụ Igbo onye a bụ nna aha gị ogene onye ebe ahụ one ka ede Chiemere Eze Nwankwọ nne biko ana m ajụ gị ọwụ nna gị tụbara gị ime ime afọ ya tụbara gị ime afọ ya ogene onye ebe Chijindu gịnị maasị ọ na-emie biko nna gị ama na ịdị ime biko ewekwana iwe nne mgbe ị mụrụ nwa nna gị nwa gị ọ dị ndụ mụọ ya mgbe eniri nwa gị ka ọrụ anyị eniri na ndụ ka n'ọnwụ nne gị afụrụ nwa gị na ndụ nna gị ọfụrụ nwa gị na ndụ mgbe a na-achọ ini nwa gị o nwere ndị nna gị kpọtara mgbe nwa gị a enirie ọ nna gị tụbara gị ime ọ nwanne gị nwoke tụbara gị ime ise tụbara gị ime wee onye ebe biko mgbe a na-eni nwa gị a ọ na ndụ ọkwabụ na ndụ ka eniri nwa mana nne gị fụrụ ya na ndụ nne gị ọfụrụ ya n'ọnwụ nne gị ọfụrụ ya n'ọnwụ fụ ya n'ọnwụ nna gị kpọọ ụmụnna enye ya so ọ bụrụ nna gị tụbara gị ime nna gị enyihe ya na ndụ ngwa thank you ụmụ Igbo agwara m ụlọ nọ na ngwurube Ifeanyị Okeke Eze Nwankwọ ka m nọ so na-anọ na ngwuru all because of gịnị evidence ka a ga-eji kpọkọta ndị nọ ka ihe mee because ọ bụghị ofu onye ga-ekwu ụnụ agụgo ntị nwa ya nwaanyị nke nwe nwa ekwuo nke akwụkwọ ụmụnne ya nwanne ya nwoke nọkwa oge ihe mere ka a kpọtakwara ka o mee gịnị ka o kwuo ụwa niile mụ ya na nka niile mụ ya so ya nwa akwụkwọ ya ekwuchitekwala ya ọnụ baanyị na ọ nọ mgbe ihe na-eme nna biko aha gị ogene ndị be anyị ekene m ụnụ ife onye chiri ya zara afọ m bụ Tochukwu Nọbat Eze Nwankwọ ife eji mara nna na nke onye ezigbo Eze Nwankwọ ka ị wụnụ ka ị ka gị na ya si wee mara biko onye ama si n'ọblọda and anọ mbe ma ọ bịa kpọọ m na nwa ya mụrụ nwa m na-ekene Chineke na ọ mụrụ ọsị m mba na o nwere ife ọzọ ya jiri bịa na nwa nwụrụ anwụ wee bebe akwa besie akwa so ọ gwa m ihe m ga-eme na mbịawa ka abịa nye nwa as from 8 o'clock nke ụtụtụ si oke na nke ahụ dịkwa eji egwasị ya ụmụnne ya ọsị na ya agwasịgo so abịago m ebe a ọsị m ọwa na m bịawa ma o wetara ihe dị otu a ya ga na-eji ete ndị mmadụ one carton of beer si ya and abịara m mee ya mana anyị nọzi m ebe a by suddenly anyị gwubi inyi gwusia inyi nwa a na-ekwu okwu ya biko ewekwana iwu kwuru okwu ini so unu so wee gwu ini ọmụnwa gwuru inyi biko mgbe ị bịara nwa ọ na ndụ ka ọ n'ozu afọ m nwa ahụ na ọ nwụrụ anwụ n'ozu nwa ka ị fụrụ and etiri ya na katọn so mgbe m bịara ebe a ngwubi inyi kwuchaa inyi jụọ ya si ya izikwele ndị be anyị ọ sị nsị ya nwanne m nwoke egwekwara nwanne m nwoke ọ sị na ya elotezi mana o ziri ya biko ewekwana iwu mgbe ị bịara ebe a nwunye ya ọnụ ya nwunye ya anọghị ya ọ nọghị ya since over 5 years ya na nwunye ya eburo
mana ifuru nwa ya nke nwe nwa afọ m last born ya na nwa mana ọsọ gị nwa na ya nọ mba o nwere ndị ọzọ nọ okay so mbịazie ebe anyị nọdụ mgbe a na-emezi ya adị ya nwaanyị na nke osota nke ịtọ na nwaanyị Ifechukwu wee were anya na-ese wee bata ebe a nke papịa sị ọ ya nwa ka e wetara anya a ga-akụ nsị a nọjụ arụ so ọ bata ebe a jụọ ka ebe nwa nọ egosi ya nwa o bidoro ya na vidio ya okay the woman furu na nwa nwụrụ anwụ ya okay so adị ya nwaanyị ahụ fụrụ ya wuti nwunye ahụ mana nwa nwụrụ anwụ and ebe a nọ wee ji nwa ebe a dọbara nwa bụ n'akụkụ bi ebe a ka a dọbakwara nwa so mgbe a na-emezi ife a o bido gbolite aja si na ọja ha dịrị papịa na mma were aja ahụ wụọ na nke ise wụọ nke ebe na were nke dizie n'aka wụọ nna ya nya wee maa ya ọla ọnụso ya ọgụ mgbe ọ nụsoziri ọgụ ahụ anyị nwere onwe anyị bido gbọba ọgụ nwunye wee vo 2x2 ọ ga-eji wee kụwunu ama nnọọ nchi ka ọ chọrọ ike ụsụ n'ọdị ya so nwa ya nwoke wee soro separate with that fight with mụ nwa na nwanne m nwoke nke ọzọ so mgbe a na-emezi ife a obodo gbakọọ n'ime na obodo gbakọsiri wee na-etinye ife nwaanyị mere adịghị mma so nwoke na onwe ya n'ezi anya ka mafa ga-atụ wee gbabazie bịa wee meta mma na-edifendisi onwe ka ọ na-edifendisi onwe ya ka mma gburu nwa nwaanyị n'aka wee gbuo nwunye ya n'aka o na o siri wee mee nwanne anyị nwoke bụ Tochukwu Eze Nwankwọ ụwa na-anụgo because na nwata nwaanyị si na onwe ha onye nọnụ na nna ya na-awụ ọtụba nwa ya ime onye na ndụ ọ na-afụkwa onye nwata nwaanyị nwa ya kwuru ka o si kwu fụkwa na ụmụnne mana ọ sị na onwe ha onye nọnụ so ihe m ji wee sị ka mgbata na mụ nwa na nka ọwụ na nwa na nka mana ihe eziokwu na-adị mma ime ikwu ọ bụrụ ya ebubo na onwe ha yi ekwure ma taa ekene m Chukwu na ndị anị ka a si wee mee gịnị kpọpụta ndị ụmụnna ya niile wee pụta maka kesi a ihe m ji ekwu ya wụ na nwata nwaanyị kwuru okwu ikwu n'okwu ka imegide na nka mana ana m agwa gị sị gị na nka dị aka ya aka tata ka m na-ekwekwu ọ na-agwa ụwa niile na ihe nwata nwaanyị kwuru na soshal midia wụ gịnị aha ya wụ gịnị n'ọwụ typical capital lie na ọ nwere ụmụnna nwee ụmụnne antụ na ụmụnna ya na ụmụnne nọ taa wee sị ka gịnị ka agwa ụwa na okwu o kwuru na ọwa asị onye mama onye fụbara ya ite ahụ onye mama onye siri ite ahụ mana onye sibere ite ahụ ya gwakwa onye ahụ na gịnị mee ọ karịa mana ọ pụtara n'ụwa kwuo ka o si wee mee ka eziokwu na-adị mma unu gechaa vidio unu ejizie n'aka unu wee mee gịnị wee gwazie onwe unu nke wee eziokwu menụ na ebe tụsa na ozi a ka ọ gaa viral na nke nwata nwaanyị a si wee gaa thank you ngwa na ya gazie ụmụ Igbo onye ahụ nwanne Igbo aha gị onye afọ mbụ Uchenna Eze Nwankwọ. Uchenna Eze Nwankwọ. Yes. Okay, ka na-esi wee mara? Oh, my senior brother. Papa m tọrọ papa onye a. Okay, papa gị tọrọ papa onye a? Yes. Okay, ngwa biko nna m ewekwa n'iwe. Yeah. Enwere ihe like ịma ihe a na-ekwu, ihe bara na efere mba ụwa na nwanne gị nwoke niri nwa na ndụ na ọ na-atụwa nwa ya ime. Biko ị n'ụbọchị ihe a mere? No, wow. This lie, completely lie. Okay. Before heaven, God and man, it's lie, totally lie. Okay. I was here that day. Now, I'm na shop. Okay. Nwanne m nwoke were bịa wee na-akọ ife dem surprise strangely. Sị m na nwa ya nwaanyị nke ọ dụrụ mụrụ nwa. Nke asọ ọnụ ka nsị ahịze Chineke kere ha kom, ọ sị m na ibe mekwe nọ na nwa nwụrụ anwụ na mgbe ya jere ịkpọtazi nọọsụ ka ọ bịa napụta ya nwa na nwatakịrị eji n'aka wee kọtụọ ihe jikọ ya na nwa nọọsụ wee bịazie wee fụ wee na-akọwarịzi ya na ikuku abago nwa afọ na on the process na nwa amụgo na nsị a nke na-eme na ọsị m biko na akpọ na ndị okenye asị na ka echi ka etinye ya n'ala so na echi onye mụ bịaba na-akpọgwo ndị ọzọ na-ejekwugo everybody so na mgbede abalị so luzie n'ụtụtụ echi anyị gbakọzie ụmụ nwanne ọ bụ sọ ya nwa ụnụ na ya ụmụnna na ya na famili anyị nọ ya na uche awazi mma bịa biko ewekwa n'iwe oge ị bịara ịfụrụ nwa bubu ha edogo nwa na katọn ọnwụgwọ anwụ nwa dị ndụ ka ọ nwụrụ anwụ ọnwụgwọ anwụ bikọs ọ gwa m yesterday a na ọ nwụrụ anwụ ịghọta so
anyị na-echezi ụmụ nwanne anyị ụfọdụ akpọsịrị na fon ka ha bịa ka etinye nwatakịrị n'ala. Mụ na nwanne m nwoke ofu nwanne m nwoke anyị na-egbube enyi gbusie enyi nazi echezi ka ndị ọzọ bịa ka etinye nwatakịrị n'ala. Ya ka anyị nọzi nwunye ya na di ya nwaanyị na nke a na-akpọ Ifechukwu kporo anya n'aka ha jere ka ndị na-eje wọ bata ebe a ụdị ekene ha kenekwuru nsị ekene ha na-ekene anyị Ifechukwu ọkụ ya kpọ anya na-ese so nne ya sị na ka ezi nke ndị akpa anya bata ebe ọ ya ka wakpote ọ nwanne m ofu nwanne m nwoke si ya ihe ha nọrọ onwe ka mara ihe a na-eme so ofu kekweba na ụlọ ebe ọ na-afụ ndị mmadụ ọfịs ya kwepụtakwa ha baa ụlọ pụta na ọ na-evidio nwatakịrị ozu nwatakịrị hafụrụ nwa n'ozu ọ bụrụ na nwanne gị nwoke niri nwa no everything ụmụnna nọ everybody nọ dị ya enibeghị nwatakịrị ozu ya ka dị n'elu ala gịnị mezie biko so ka ha vidochara pụtazie adịya nwaanyị kporo aja na ana ebe na bụ na ọka niile bịa anyị dịzi surprise o kwugiri ibe niile ọ na-ekwu okwu ọga aja na kwuo the last one dị ya n'aka n'ihu nna ya wuo ka a na-ekwu ka ịma na nwanne nwoke this kind of thing o rotechaghị ibe mere ka ọ wụrụ ya aja ahụ ka na-ekwu ọdọ na bọtụrụ biya ọ chọrọ ịkụrụ nna ya ọ n'uvu aka m ebe a ka ọ kụrụ ya yes nne ya buru 2x2 ha gburu osisi ka ọtụcha dobe n'ime ụlọ ha arọchi ime ụlọ kporozie mgbe ọ kụrụ bọtụrụ ahụ na nwunye na Ifechukwu a jee kpotezi osisi ha nyezie nke kụrụ bọtụrụ biya osisi maka ya nwere onwe echi zụtara ndazi akụzi nna ya ha jiri osisi na ọ na-akụ nna nsị nwanne nwoke mba anyị tie isi gbogbo ọgụ on the process ọ bụ ya nwere onwe zọchatazi onwe gbakpụzi ime ụlọ weta mma nazi emeladis ka o yie ha egwu ka ha hapụzi ime on the process ka o gburu ya mma gburu ya n'aka and mụnwa na onwe nke njide mma aka ka mgbe ọ chọrọ ọ na-efu ya n'ihu adịya nwaanyị na aka ma look at my hand yes this is my hand so akụkọ a so ihe nwaanyị a na-akọ edo nwanne ya nwoke yes so ịmụ ede nwaanyị o nwere kọrọ anyị for 5 years ọ na-awụte briefly gwa ụwa ịdịka nwaanyị wụ ihe ahụ nwaanyị a egbuela ọdụgwo ka o ya adị ịghọtara nwaanyị adịghị mma ibibe anyị since 5 years ọ nọ n'ime ebe a ọ nọ na ngwuru a mgbe o amaghị ebe obi ọkụ ikirichala ya bụ ihe onyonyo nwanne anyị nwaanyị bụ Ada Nanka ana m ekele gị rie nne ana m asị ka Chineke nna gọzie gị na ya bụ mbọ nke ị gbara igwuwe ala ma chịpụtawa aja jiri okwu gị wee ruo na ya bụ ezinụlọ wee chọpụta nke bụ eziokwu na ya bụ okwu nke anyị hụrụ n'efere mba ụwa unu mana n'ebe a anyị nọ bụ sim.si ha asịrị FM ụfọdụ oge ọ naghị abụcha ihe ọbụla mere nnọọ anyị agbara ọsọ bịa bupụta ya imirikiti oge anyị hụ ụdị okwu a anyị na-abịa nwee ndidi ka ya bụ okwu were aka ya wee tọpechie onwe ya n'ihi na a sị na anaghị anọ n'ọnụ otu onye ebi ikpe gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala netu anyị si eme ya dere anyị ebumnuche gị etisi hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọbskraịbụ ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ oze mụ ọzọ ekelekwa m unu na asị na ọ ga na-adịrị unu niile mma o
ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.